Dr. Ebuka Nwankwọ bụ onye dugoro n'iyi ọrụ dịka onye ndụmọdụ pụrụ iche nye ọrụ pụrụ iche site n'aka Gọvanọ Chukwuma Soludo. Ya bụ onye akpọnyitere ọhụrụ bụ Dr. Nwankwọ bụ onye eduru n'iyi ọrụ dịka ọ ṅụrụ iyi atụrụ anya n'aka banyere ọrụ oyibo n'ọgbakọ kansụl ndị isi ọchịchị nke steeti a ma bụ nke were ọnọdụ n'obi gọọmenti dị n'Awka. Onye na-edetara ihe na-eme n'okirikiri ahụ, Ejike Abana, ga-akọtọpụ akụkọ a. Gọvanọ Soludo gara n'iru kọwaa mkpa ọrụ ya bụ onye eduru n'iyi ọrụ ọhụụ dị, ma gwa ya ka ọ kaba arụ rụọ ọrụ ya nke ọma iji wee weta mmepe tọrọ atọ na steeti a. N'okwu ya, ya bụ onye enyemaka pụrụ iche bụ Maazị Nwankwọ kelere gọvanọ maka inye ya ohere ọma iji wee jere steeti a ozi, ebe o kwere nkwa na ọ ga-aga n'iru rụọ ọrụ ya nke ọma. Dr. Ebuka Nwankwọ bụ onye bụ Associate Professor nke Civil Engineering ma na-akụzikwa ya bụ Engineering na mahadum nke dị na Benin. Ọ bụ onye detara nzere First Class na Civil Engineering site na Federal University nke Technology dị n'Owerri, ma nwekwa Masters nakwa PhD site na Imperial College London. Ọ na-agagharịkwa na-akụzi nkụzi na-ama imi na ịchọpụta ụmụ ihe zoro ezo, tinyekwa ihe ndị ọzọ ọ na-emere nnukwu ụlọ ọrụ dị iche iche. Site n'obi gọọmenti dị n'Awka, Ejike Abana maka akụkọ ụwa ABS.